chite como mi lele Jesus abịakọmọzọ maka na ike ga agwụrụ onye ogbe ekwuru na ego maka na ogbe onye gara akwụ na ego na mọzọ gachukwu onye ejego ogbe m onye bụ ayakọrọ m anụ m gbarụta onye ya arịka chite niile ọ ga-ejeko je mmeri olerinu eleta egbe mmiri na-eju ka na-achị ga na sọkọshi ma ọ bụ n'ezi ma dị anaga ọ na mazị amaghị m jiko je mee eleko mmiri na-eju ka me ha amaghị chukwu eneko pastọ ma eneko gị fada maka na ụbọchị ikpe na-ele agbara onye ọbụla dịkọcha azọ ọnụ ya fada na-azọ ọnụ ya ma bishọp na-azọ ọnụ ya na popu dịkọcha azọ ọnụ ya n'ike n'ike nke onye mete ngwọrọ dị anịshi maka na ọ bụ ya na-esu anya nwụchacha ichegharịa n'ụwa ọ dọna gị mama n'iche otu ọkụ bụ anya onye ukwu si na nye erika n'ụwa ma onye nta si na nye erika ọ ga-abụ onye ebe onye njọ dọna o nwere onye mere onye njọ n'ụwa mmadụ dogba aka taa ka matara ndị njọ maka naanị a na-ekpe n'ikpe naanị Jizọs bụ Chineke niile nụ na anụ nwụrụ ikpe gbọsọrọ gị ma ọsọ gị maka naanị a bụ na ike ike na odogwu kodogwu afọ onye na-akụ ike na omeri onye meziri n'ahịa ole ebe m ga-anọ n'ụwasa m ekweghị eziokwu dịle ọ bụ egwu mmadụ ụwa ka ọ bụ egwu ọnwụ nọ ọ bụ onye ebe onye isi ebe ọtọ n'ụwasa alakọrọ alakọ ebirigodi milioni a na-elakọ na alụghị ịgbagwo onye eziokwu ize ọnwụ n'ụwa efe ọnwụ na-enye nwere ugwu bere osimiri sọrọ m larị ọ bụrụ igwe eziokwu n'ụwa jishi ike maka na ihe emego ogo isi agwakwara m ha arịkọ ọgụ nke onye mete ngọnọ dị anịshi ị ma na ọ na-ebu n'oke dibịa oke ebule n'oke eshu mana odogwu akata ka a ga-eri ebule ma ọ ga-eri eshu mana okwu na ọbịa jekoje mme ma ọ sọrọ onye iro ma ọ sọ gị maka na anyị abụ n'ike ka ike na odogwu kodogwu afọ onye na-akpụ ike n'omeri onye mediri n'ahịa okwu ile ga na-ada anyị nwere anyị abịaghị ma ọ bụ dị ọgaranya ma ọ bụ dị ndị mma okwu akparịtachi nwere ka okwu akpọrọ ma ị ma na okwu ile ga-adị nwere na ndị mmụọ ọzọ ga na chi ya bụ okwe ka ya bụ okwu epere obu maka na ụbọ ọgaranya bụ obodo mma ọgaranya kwere ebita usoro ndị mma larịa ma okwu na aka ma ọnọdụ ga kirie n'onwe ya ọgaranya na-eri isi ka nụ abụrụ ọgaranya na-ekwu aka mgbe echie ndị mmeka ọgaranya ga-ekwu gị aka ma na-evarị anụ makwa gbomere n'isi ọ bụrụ ife ọba gbara anya ka ewere anya ka kechite gị anya ị ga-ada anya n'ala okwu mego olu na-egosokọ ọmụlakọ maka na eziokwu adị anya anya ọzọ gara anwụrụ ọnwụ ike n'ike isi ike ọzọ ga-adịkọ mara onyinye ndị mmadụ enye ndị okerekele n'ụwa karịa ka gboo kacha ileghara isi ka onye eji ego egote nwa n'ogbenye gị ekwomegbo ogbo maka na agara ekwukwu ogbenye ga-esuri abụ ji na mmadụ mana odogwu akata aka emegbo n'ogbenye gị nwere isi ka agbara ole ga-etinye onye isi n'ebe gị mgbe gụsara chukwu afọ dị n'anya amaghị chukwu n'ụwa bụ oke shi ọrụ ya anya bụ ma bụje dije nwa ọgaranya maka na ụwa ga-agba m ụtọ